Lagana, Megru, Gawagan, even people, Akochala Megula Gana, half one more, in my half from 250 million CDs, from Obiabas room, Mando Rufuno, one Delim joke was Aman nego for you do a month so we go Ghana. Every may go for that one in a low run. Yauna 80 Abali Aquala. So let them shall pay Guku Abajeli Mabalio. Nem Mapora Police, Marathon. From the civil defense, Marathon. Apocalamda Woody, Marathon. Near Wundele Jacobche, when the police are going Mangawa Concord, however, you know, but always security or the one at time. No Bulego, Nemgawa Concord, even the Lizon, and Willem not Concord, he's a room not Concord, or 35,000. Say, come, they hid in our one room. Who want no more when the man in our one room? 35,000 plus 35,000. Check like me on 70,000. I belong now room. Even Gino, they were the company, man, with the bullet. Never bother one. In a year, I told you, Mami je o re ma pupo na be ni le go di am 150,000 for one year o e ma ko go furu yo 250 million cedis ka para yo o jore pare mi ji bo do to ma ko we go go na me wona si chi abolo no tu me furu gara must go ni le ndia ka wa la first bank e be ji change ego e room first bank manager first bank ya go gara must go ndem pa ye no da de we bank yo no e bank yo no Papa Chego. If I was a manager, ego choto pra, see your way go, see how 250 million cities in Camparayo. Manager to Oro Capital to Libe Bank. Ye check ego, 250 million cities, a change a Lego Naira. In my house for a Lego Naira, 600 Naira. And the police will also, and down the Nasa, police will also, London also, go back here. Police love,
na nke bigi mani n'okpuru ụra bigi mani na-ekwu ụra n'abalị okwukwu ụra bigi mani ga-adị iche okwukwu ụra bigi mani ga-adị iche bigi mani na-ekwu ụra ịma ihe ọ ga na-ekwu n'ụra 10 million 20 million 30 million 40 million 50 million 60 million 70 million 80 million 90 million 100 million ya nwunye bigi mani na-eji ekwu otu ya wuru kọmani na-ekwu ụra ịma ihe ọ ga na-ekwu n'ụra ụwa na-emebi iwu ihe emebi ise ụwa na ya ịghata na COVID-19 na-egbu mmadụ peace ọkụwa mama onye eke ọtọriti oji egbazi okie mmakwana na egbe dị akụ aka agara m na ke Mike anyanwụ ọnwa na Moscow eyi Mike kụfuru nwa ya chọọchị Mike onye ọkwụọ ya ogo agara m na ọkwụọ ya na logo eyi Mike anyanwụ kụfuru nwa chọọchị ọwụzi ọnwa na Moscow bụ odogwu na Moscow agara m n'ụlọ ya amakwara na egbe ga-akụ aka ịmana o nwere ihe dị iche authority power o nwere ihe dị iche egbe ndị nche na egbe ndị polisi inwe na egbe ndị nche o nwetala ishara egbe ndị nche egbe polisi ga-ara polisi gbawa egbe ị ga-ara kokoro ndị na-eje ọtụ ya wuru egbe ndị nche ị ga-ara ụkayo polisi dịkwara na mma ahụ igolo nwanyị ya bịakwara ya mma ọtọriti pawa eshigbo werela ya odu n'ime abalị ya na polisi nwere ike iwu enyi ọtị nwere ndị amị enweghị friend na ọsọ ihe ọ sọrọ gị wụrụ arakwala iwu ndị amị o eshigbo werela ya odu n'ime abalị echezi ndị polisi mina ya gawa ndị amị obi ala mmiri ịmasị ka ma onye amị ga-akụghị ihe ọ ga-aka mma na drela akụrụ onye amị na-akụghị ihe ọ ga-eme bisi ọsị nwụrụ anwụ abịala anya ndị a gawa ndị amị ga-ebiri okele mụwa seshi m ụlọ ọgwụ agara m ndị agba ụkwụ nwa ọgwụ aka m ụdịrị bụ akụrụ m akwụ onye amị agba m no problem ebe m si ụlọ ọgwụ na mgbe arụ ndị polishment onye amị ele anya n'aka anyị bụ blọkụ dị 510 esi mpawa blọkụ nne m nwanyị nne m mapawa blọkụ akpala m blọkụ gba 500 plus ya 410 aga na ọmasị m ezi ike gbakọcha ofu ya lekwa onye isi ndị amị gara kụọrọ egwu enwe ya gbara nkwụ onye isi ndị amị agwọ m ọkụ nwa mama ma amali elu onye nyere gị polishment sọnwụ ụmụ nke anyị ya ebiro gbawa ọrụ ụmụ nke ya bụ maka onye dị ihe onye wepụ nwa mama olụlọ akpụrụ ụmụ egwu olee otu m si lecha anya n'ihe polishment ya bachara ụmụ nke ya mba ya sị m ọkụ nwa mama na m sọrị na-ekwe ya bịa jụọ m na ma pala blọkụ ole tapala m blọkụ 500 ya 410 onye isi ndị amị si ya ewurile m iwe ha owele m ahụ blọkụ niile m parapa na mpaghachie ya azụ onye isi ndị amị ya na ụmụ nke ya ole onye mere m ọrụ onye isi ndị amị ihe
Iyanga ngozi wado ya. Ngozi malati buluje. Bulubulu na bululu da baya. Imas awum number 1, awum number 2, awum number 3. Oko wa mo biara. Awum number 1, awum number 2, awum number 3. Oko wa mo biara. Oko wa mo biara. Oko wa mo biara. Oko wa mo biara.